Ofu onye tụrụ ime mụ na gị, anyị mụ na gị abụrụ nwanne. We go knack, nothing go happen. Ọ bụ na mụ nụrụ nwaanyị, nwunye m wee mụọ nwa, ọgọ m nwaanyị wee bịa ọmụgwọ, ọgọ m nwaanyị wee chaba m anya. Ị ma na ndị na ọgọ m nwaanyị na mma akpọrọla ya alụ. Mmirienweilo ọkala alụ adịkwa gị, ị masịkwa ihe ị na-eme. Mụ bụ eze fere nwana ofezi gị na-ajụ gị, ị makwa ihe ị na-emezi. Kedu ụdịrị okwu bụ ihe a? Ihe a bụ ideceive people, ideceive youth. It's not done. Ị na-emezi ihe a based on trending ka ọ gịnị? Kedu nke bụ na ọgọ nwaanyị ị ga-alakwu nne gị, ị ga-adị na nne gị na ọ bụla otu a? Kwụsịkwa ideceive youth. Ihe a bụ ideceive people. Ụmụazị anyị na-amụta now, kedu ebe ha na-head? Ị makwa na alụ ka ọ bụ. N'ezie agụba anyị ebe a enwere ihe bụ alụ. Ihe anyị na-ekwu n'ọnụ na-abụ ihe alụ ka ọ bụ. Emetakwana ihe mmehie. Ihe ọ ya bụ ụmụ gị bido mebe na-abịa ga-ayasaba na ọ dị njọ. Kpọọ ihe ọjọọ. Ejide because of na nọ na social media. Ijikwa anya ga-ekwu okwu anyị na-ekwu Mmirienweilo. Ajụ ka m na-ajụ gị. Enwere ihe bụ alụ n'ala Igbo. O nweghị na-amaghị ihe bụ alụ. Kedu nke bụ na mmadụ ga-adị na ọgụ ya nwaanyị? Alụ ka ọ bụ. Kedu nke bụ na nwanne na nwanne ga-adị n'owofa? Alụ ka ọ bụ. Ihe niile abụrụ ihe eji egwu Mmirienweilo. Honestly, okwu ị kwuru now, o jogburu udene chigbo nkapụ. Okwu a dị very bad. Okwu ị na-enye gị advice. I nwekwara ndị ada na-anọghị nso. Ọ bụzikwa omenala ka ị na-eme ka omenelu? Ajụ ka m na-ajụ gị. Ihe ị na-eme abụzikwa omenala. Edisivuzi na ụmụazị a na-amụta now na ọ dị njọ. O nwere ụmụaka ga-eji because of okwu a ihe anyị na-ekwu na jadi na nwanne fa. O nwere ụmụaka ga-eji ihe anyị na-ekwu na jadi na nne ya. Ụdịka okwu a pụtakwana n'ọnụ eke. Makwara ihe ị na-eme, kpọkwa onwe meeting. Nyekwa onwe gị advice. Ọmụ bụ eze fero ndị eze agụ na-agwa gị okwu a. Egechara m ihe ikwu n'ọnụ ebe alụ ka ọ bụ. Ikwulu alụ n'ọnụ. Ndị ya eji ihe atinye na nsogbu ya adị ọtụtụ. Ndị ga-ejigo okwu ga ndị na-efolowas gị. Ị na-edisivuzi ha. Alụ ka ọ bụ. Ndị okenye nọkwa na be unu. Echere m na iwe ndị elders na-anọghị ogige. Ihe m na-agwa ndị mmadụ today. Unu emekwa efolokwana ụdịka ihe a. Maka akwa mmadụ itinye gị na nsogbu bụ ihe a. Ụdịka okwu a bụ itinye gị na nsogbu. Onye ọbụla dị na nne ya bụ alụ. Onye ọbụla dị na nwanne ya alụ ka ọ bụ. Ije na bụ ọgọ gị nwaanyị dị na ọgọ nwaanyị alụ ka ịgbalụ. Alụ ka ọ bụ. Mmirienweilo, be careful. Be careful. Agwanụbeghị gị ụdịrị okwu a. Be careful. Be careful. Ọkwa nna agwa unu na Mmirienweilo na ọ na-edisivu ndị yutu n'otu amoosu na ọbagwa ya anya. Unu eche na-asị ka nna asị. Ọ ka mma na unu nụrụ ya n'ọnụ ya. Nụkwanụ ka eze Fero si wee nyekwa ya ndụmọdụ maka onye dibịa ibie. Maka ụdị akụkọ ọ na-akụziri ndị yutu aghọtaghị m. Ama m ife chara nwa Mgbafọ ji wee ka gba ya nkịtị. Ọ na-akọgheri maka na ndị followers ya ebido na-eme ife anụnwa ọ na-akụziri fa. Kedu nke bụ na nne ụmụta ya ebe a nụa dị ebe ọzọ mụta, ma ọ bụ nne ụmụa nwa n'ụlọ wee nụa dị ebe ọzọ mụta nwa ebe ọzọ? Na falaba na ọ bụghọ njọ. Unu nụrụ ya n'ọnụ ya. Nke a bụkwa n'ọnụ m ka o si wee pụta. Unu anụkworu ka o kwuru na oge ya nwaanyị bịa ọmụgwọ chabi ya n'anya. Ọ laa oge ya nwaanyị. Hei! Tụfie akwa alụ. So na oge nwoke kewe nwa ya, o kebekwuo nwunye ya. Ọ ife ịchị ịkọrọ m na ije ịnụ nwaanyị kịta anụnwa, nwoke keweghị nwa, o kebekwuo nwunye ọ na-anụ. Ịbụzi ọla nne na ọla nwa. Ọgba nje na ọgba nwa. Ife dị n'ọchụ ya alapụtaghị Mmirienweilo, ife dị n'ọtụ ya alapụtaghị. Kwụsị ife ị na-akụziri ndị yutu, kụzidebelụfa niile ị na-edufufe edufu ihe ekụziri fe ezigbote ife. Kedu nke otu mbọsị gwakwuo fafala nne fa na ọhụ njọ, nwa jeela nna ya na ọhụ njọ? Kedu ụdị karụ ị na-akụziri ndị yutu Mmirienweilo? Gwakwuo fa nwanne di na nwanne ya na ọhụ njọ. Alụsokwọụ ana jidekwọụ ndị ichie a na fajidekwọụ, fajideu na eke, fajideu na orie, fajideu na afọ, fajideu na nkwọ. Fakechikọ ha aka tee na ajọ ọfịa niile eme alụ ị na-akụziri ndị yutu alụ. Tụfịa.